Oh yeah, brothers and sisters, please join us today for our Silver Jubilee celebration. I am so happy today to contribute and to celebrate life those years the Lord has made for us. Please join me in thanksgiving, in thanking the Lord Jesus Christ, who has made it possible for us today to live and celebrate 25 years. Please, Bijek movie singers, join me in this song in my mother tongue. Jesu omenyere ụwa ọmụta olezu anya ọkwa ka ịbụ okwu Chukwu dị ndụ. Jesu eze ụmụ mmụọ niile dị nọ awakata ebe na agagharịcha ama alọchigha aka kpọrọ ndụ niile chikachachi niile onye isi agha omobim eze kacha eze niile na-achị mgbe niile ebighị onye isi udo na gị ka obi ebere niile bụ maka na ọ bụ gị nwe okwu ikpeazụ o mere ebere m
eze ike agwụ nwa na-ejere nna ya ozi ebulite ụzọ atụwa ndụdụ ga ndụ dị ebighị ebi ụda chiri ekwensu ntị ebighị ebi bụ aha gị ụkwụ achị n'aka ọ na-agba ọ zawara ọla ihe riri ọba omimi ka omimi Jesu akpọkọta agbawa o chekwabara ndị niile kwere nọ Jesu daalụ Again,